My friend, will you get away from here? Go to your mother. Ịmụgo nwere otu a, you not tell me. Mami, tọọ nọ, Yeah? tọọ nọ. Ịmụgo nwere otu a, ị gwara m. You born outside marriage, you not tell me. Odogwu. Who's your daddy? Odogwu. Na-eme na-eme Gabriel na-eme na-emenụ. Eji egbu ya ọtọ. Nna na-eme n'ọsọ na my people dey for the wait for me. Biko o. Chance, chance, chance bịa, chance bịa, chance bịa. Wepụta this boy ebe a. Who got this guy for here now? Na-atụ ọkpa ebe a ka enwe. Ọga, ọ ka ọ dị mma nụ. Ka ọ dị mma na ebe kwanụ. Ọ ka ọ dị mma nụ. Eh, ọ madụ emeta ife m na-eme. Anakwa m ala nke ọdịrị ọrụ a. Ọ ka ọ dị mma. Ọ ka Send ọ him dị to the table pụọ now. Ọ bụ ya ka m na-ese ka ọ dị mma. Don't come for me this kind of photography again. Biko, chance. Biko mee ihe ọ gwa gị, o mee ihe ọ gwa gị. Ọ ka m na-edozi ife a, ka a na-anụ ọfụma. Ọ gba chamfa na isi na ọmụ a gbara chamfa. It's fine, you can stop now. See my legs. Oga, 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 no spoil this shoe. o. Or monkey post ka eche. Na monkey post wan play. Gabriel do now. Ọ ka ọ dị mma. Why you dey measure line now? You wan play ball for here? Ọ dị longitude so that the thing ga-apụta na photography. Ka ọ dị the longitude ka m na-eme na. Ngwa jee jese jese. Mgbe etisila aka gị, ya zara. Ọ bụ mma. I never see photo wey be say hold him belle like this o. Ọ big man, he juru afọ so that ka ọ dị mma ọ ga ewu. Okay, now my leg Go is paining me already. oya go and snap. This man. Eh? Mmesi one. Mmesi one. Ona? Yes. Okay. Mba, dosa aka gị taa m gwara gị nke nwaanyị. Odogwu nọrọ taa, nọrọ taa. Olu na-egbu m mgbu na. Olu na-egbu m mgbu. Olu na-egbu m mgbu. Na-etepe mmiri na Gabriel. Eje Gabriel ozugbo. Ozugbo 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 ozugbo. Call another people please. Okay, okay. Call her family or my family anybody. Call another person. Call the family or my family now. Call her call people. Uh-huh. Family of the bride The nke bride, nwaanyị eh. nke nwaanyị nke nwaanyị biko bịanụ bịanụ. Amamihe a na-eme ihe a. Amamihe a na-eme ihe a. Mgbe rice esiri mebichara ụlọ wee. Anụ ụlọ ọfụma people na ọ na-egbu oge. Ị na-atụ ụkwụ anyị na-atụ sekwa anyị atụta ka nsebe ahụ. Ewe n'iwe ọnwa ihe. Catch your cousin. Family of the Jewezen, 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 Jewezen. Osebeghị n'anya. Jewezen. Chọrọ chọrọ. Akwa ime kwụọ ụgwọ picture. Yes, next, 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 next. Akagari ọrụ. Onye Akagari ọrụ, akagari ọrụ. Family of the groom nke nwoke nke nwoke. Family of the groom. Nke nwoke. Biko onye ụmụnne ya na-amarọ mma ma ọ mara mma na ụmụ afọ. Family of the groom. Family of the groom. Ebe Nna ochie ya bịara. Eh? Odogwu. Later now, I bịa na hall, be the stop, mụ bụ ife nni. Odogwu. Odogwu onye nke ọ nwanne gị. Ọ nwanne gị esi a. Ọ gbasara gị? Ọ gbasara gị nwanne m? Ọ gbasara gị? Ọ ka mara ka m ga-esi arụ ifi iri ya na ifi. Gị mere irie? Ka mara ka m ga-esi arụ iri. Gị mere irie? Okay, okay. Mụ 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 mụ. Esego m, esego m. Ọ ka mara ka m ga-esi arụ iri ya. Enwe nwoke nwere nwoke nwoke nwa ọ mụrụ outside. The Photographer, ị na-ayị ala? I did not born any pikin outside. Go, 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 go. I did not born any pikin outside. Gịnị mere? The bride o nwere nwa ọ mụrụ outside. Onwe The nwa bride ọ mụrụ outside. onwe nwa ịmụ outside. The bride o nwere nwa ọ mụrụ outside ka ọ bịanụ. Odogwu ụkwụ ọma dị o. My friend, will you get away from here? Go to your mother. Ịmụgo nwere otu a, you not tell me. Mọmị tọn ọ Yeah? tọn ọ. Ịmụgo nwere otu a, ị gwara m. You born outside marriage, you not tell me. Odogwu. Who's your daddy? Odogwu. Odogwu You Christ outside. erufo taa. Ịmụgo Odogwu. nwa alụgo ni. Odogwu. Odogwu. Odogwu ka esi efu taa. Ịkpọ m daddy ọzọ. My friend, kwụrụ ebe ịkwụ, kwụrụ ebe ịkwụ. Ọ gakwuru ebe ịkwụ. Odogwu ka esi efu Ime taa. ete m dirty. Odogwu dozie aka gị ọfụma. Mba, Odogwu chite aka gị ọ bụrụ na. Odogwu chite aka gị. Ese gị. Ese gị. Odogwu akụ isi ka na-agụ ya ọnụ. Ole ka ọ dị kịta? Two more. Okay, esego m. Now, esego m. Now, friends and family, general, friends and family, general, friends and family, Anyị anọgide na anya na-ese foto a, nni emebie. friends and family. Chance, ka ebe ị na-eme na chance. Ka ị na-eme na chance. Ọwụla antị mmasị. Ọwụla antị mmasị. Friends and well wishers. Ọwụla antị mmasị. Ọwụla kwesịrị ịnatala ikwu na nne anyị. Ozugbo, ozugbo. Ọgịnị kpụpụ kpụpụ ukwu gị ebe a, etinyela m. Ọgịnị na-eme? Odogwu bụ ọsọ bebe, ọkwa foto ka a na-ese. Ọ ga-ese ihe ka mmadụ si abụọ. Guys, wetakwa eze m. Now, if you think that this marriage will work, join. Those that think that this marriage will work, join. Marriage nke agwụgwọ. Those that think that this marriage will work, join. Odogwu bụ Chukwu gọzie unu. Those that think that this marriage, If you think that my marriage will work, join. Batabanụ na, batabanụ. Bịanụ ka m see foto anụ. Those that think that this marriage will work, join now. Marriage nke ama onye onye furu ego na-akarịa nwunye ya. Ego esi ya. If you think that this marriage will work, oh, Akwana na nlora join nzọ now, ọnụ now. agụụ. If you think that this Bịa marriage bịa will work, bịa come see antị foto. mmasị. Bịa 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 ka ị nata kula anyị ebe a na. Bịa nata ndị a kula anyị. You people hear him well. He said, if you think that this marriage will work, he said, if you, you are going to, Yeah, I'm coming. Odogwu, if you think that this marriage will work, where are they going, Kwan photographer? if you think that those that think that marriage will work now, yes, ndị support through the marriage. Odogwu gbafa nkịtị na fa nwere ifefa na-eme. Ọ bụrụ ma marriage ga ọwụ ọkụchago tinyezelụ o ego ofu efi ka ọ na-eri. Onye onyonyo ngwa sị mụ na ya ọ bụrụ ma marriage a ọwụ ọkụsigo. Those that think that marriage will work. Ekoro na m aka, ebiro nwunye m, ekoro na m aka. Sebe sebe. Those that think that marriage will work. Setekwe setekwe. Ọkwa eze mmụọ ma ọ mara mma. Ma ọ mara mma na Sebekene ihe ị na-ese sebekene. Mgbe ọ ka m gwa ya ma ị mara Ọkwa mma n'ime na- ụdị. Seanụ, seanụ. Nne Ọkwa gị nne bịa, m nne ụdị gị ya. bịa. Ejirọkwa m nni egwu Nne gị ọkwa bịa. anụ dị ya. Anụ dị ya. Ọkwa ọkụkọ Igbo ọwụkwa ha ọkụkọ agrik. Eze mmụọ wepụ ekwu a n'azụ gị, wepụ ya anya n'olu n'azụ gị. Isego? Even my wife left me. Oh, your wife. My wife left me. Afọ ya adịsị mma. Isetekwe. Ụwa mee, onye ga-akpọzi m nne? Ụwa mee, onye ga-akpọzi m nne? Chineke, onye ga-akpọzi m nne? Afọ mụrụ ọmụmụ amarala aka nwa. Ee. Hey, ego m ezubekwa o.